Ndị be anyị ekelela m unu kakwanụ nka. N'ụbọchị taa, achọrọ m iji olu be anyị, olu Igbo gwa unu okwu, n'ihi na ndị be anyị si na anụ ruo ege ruo. Ọzọ bụkwa na onye na-amaghị ebe eliri ozu na-ebido n'ụkwụ abụọ ya. Ndị Igbo, ọkachasị ndị nọ n'iru akwụkwọ ka a na-akpọ Facebook, achọrọ m ịkọrọ unu ihe mere m ji adọ ndị ofe mmanụ, ya bụ ndị Yoruba, vam vam vam. Mana dịka nkata nke ụbọchị taa si na-aga, aga m na-akpọ ha ndị ofe ose. Biko gaa kute ihe isiri ụbọchị taa bụ ụka, ọbụgodi tatus na ṅụtus, ka anyị ṅụrịa, maka na taa ga-adị kpọkpọ, ga-adị gịnị kpọkpọ. Ndị Igbo, anyị nọ n'ezigbo agha. Agha Biafra ka na-agbakwa n'iru, mana ọ bụzi ihe ndị oyibo na-akpọ psychological war, agha uche, agha ime mmụọ. Abịa na Naịjirịa tata, ndị kachasị kpọọ ndị Igbo asị bụ ndị ofe ose ya na ndị Ijọ. Hapụ ndị ugwu nke ha nọgodi. O doro anya kemgbe 19 kpirigide na anyị na ha bụ ndị kwe na ndị ekweghị. Enweghị mgbe ọ na-adabara anyị na ha ma ncha ma ncha. Anyị na ha bụ ndị iro, ha bụ ndị iro anyị, anyị bụ ndị iro ha. Ndụ anyị na ha anaghị adaba ma otu. Ha mana anyị kpọrọ ha asị, ha kpọkwara anyị asị, mana ha na-akwanyere ugwu. Ha bịa na be anyị, ha agaghị arụ pim ihe ha ga-akụ gbamgbam nke ndị oyibo na-akpọ bacha, metọsịara ya ebe niile na-eshi ushi. Mana ndị be anyị gaa na be ha, ha hashiaswa, ruo elu, ruo ala, biri ka onye eze, ajọ eze. Unu enyela onwe unu nsogbu, nkata ga-abụ maka ụbọchị ọzọ. Mana kwa ifuru ndị ofe ose, hai Chineke nna mie, ndị a bụ ugwu m akala. Kai, ha bụ oke amụsụ, ha na-atụ gị mbọ, ha na-afụ gị ikuku, ha bịa n'ọhịa gbuo, ha pụta n'ụzọ jụọ onye egburu. Aka ịhụrụ ndị ofe ose ha bụ enyi mere enyi ha, fịakwa. Mgbe m bidoro content creation, aha m bụ Elo Wunu Emelilian Ogechi na Facebook. Mgbe ahụ m na-eme skit na comedy, nne m ukwu bụ Maria Udenwachi, the best chick that ever lived. Afikpo, hottest mama. Maria Udenwachi of Igbo East in those days. Kai, ọ bụ ya bụ onye kụziri m ihe gbasara Facebook page. Enwere m over 90,000 followers. Mgbe ahụ, tupu akaụntụ m ahụ enwee nsogbu. Nne m ukwu Maria Udenwachi, daalụkwa nne m ọma. Ọ ga-adịrị gị na mma. Ndị Igbo sị mmadụ anaghị eri omume mmadụ rie nkata ya. Aga m echefu ihe ọma i mere m. Ọ ga-adịrị gị na mma. Chukwu okike abịa ma ga-agọzi gị. Mgbe Facebook m nwere nsogbu, ma agbala TikTok, bidozie zawa Lilian tupu ma atụgharịa ya na-aza Lilian the content creator. Ihe niile ndị a mere n'afọ 2023 ya na etiti 2024. Mgbe m banyere TikTok, na-ebido na-eme ihe gbasara ndị Igbo na mmanye, ma werekwa analysis of ihe ndị na-eme n'ala anyị iri isi. Ọ bụ na TikTok ka m bidoro, mana o nwere ihe nọ na-eme na TikTok oge ahụ. Ndị ofe ose bịa emepe TikTok live, ha ebido na-akọtọ ndị Igbo. Chai, mbịakwa meele ihe anya na-agbakwa nkịtị. Enweghị ihe ha na-akọ anyị, na anyị bụ osu, na anyị bụ ohu, na kedu onye bụ our progenitors, na ahịa anyị na-azụ, na ihe anyị na-erewa, na ihe anyị dị mma ya na ahịa ntụ, na anyị recha ahịa ntụ, anyị abịa were ahịa ahụ anyị na-azụ mee ya ọ dịka anyị na-azụ ahịa. Enweghị ihe ndị a na-ekwu gị na ohu a, ihe ndị oyibo na-akpọ apprenticeship, ndị Igbo be anyị na-eme n'ọnwa ahụhụ, na enweghị ihe a ga-amụta n'aka anyị, na anyị dị mpako. Enweghị ihe ndị a na-akọ ndị Igbo. Hell, Chineke nna. Ndị ofe mmanụ mere anyị ihe o. Ndị ofe ose ha mere, ha ji midia ama anyị ihe, ha mere anyị arụ. Nọ mana ndị ofe ose ma ụmụ ugbu a, ha ga-ebido n'oge gwagwa ụmụ ha sị ha, ị hụrụ ndị be anyị ka ha zere anyị na anyị na-egbu mmadụ, anyị na-ata mmadụ. M sịrị gị, ndị be ha na-abịa na be anyị eme ihe ndị oyibo na-akpọ youth service. Ha bịarụ ha sị, na ya makwa na ọ bụ taa ka unu dị o, na ndị nne na nna anyị gwara anyị na ka anyị zere unu, na unu na-egbu mmadụ, na unu na-ata mmadụ, na unu na-eme nka, na unu enwe. M
sị gị ndị a mekpọrọ anyị ọnụ. Ndị Igbo nkwana ihe gbasara anyị, ihe anyị bịa anyị aga ahịa anyị zụọ ahịa anyị na-eburu mmadụ ihe ọjọọ n'obi. Pụta anyị amaghị na nkịtị niile anyị na-agba na ndị ewerela ere anyị peni afọ afọ. Eleghị ndị a na-emefu ndị Igbo. Eleghị ndị a na-emefu. Ndị nke ndị Hausa dị wawo, ha pụta ha ga-abịa gbaa unu alụsha ya dị ya ga-abụta ihụrụ ndị a. Ihe onye ọbụla gị na-eme ihe ya o were ọnụ na-eri gị rie gị kọtọọ gị. Onye ahụ awụghị ezigbo mmadụ. Ya bịa n'ihu gị ya achị ya ga n'azụ gị ya dọrie gị tiere ụdịrị mmadụ ahụ. Onye ndị ofe mmanụ mere ndị Igbo. Ndị ofe ose ndị ahụ akpọchara m ha asị unu agaghị aghọta. Mana ihe mere m ji fụrụ ntutu taa si ihe dị iche ya dị ikwuchitere ndị Igbo ọnụ mgbe ihe ezi Igbo na Ghana malitere. Ihe a mere n'ọnwa Julaị, Ọgọst na Septemba 2025. Chineke nna mie, ọ dịrị ndị Igbo ọkụ, ezigbo ọkụ mgbe ahụ. Ihe otu esi na-ada ihu azụ etiti ewe ihe a na-akpọ ndị oyibo na-akpọ ajọ ethnic profiling. Ololo ihe ndị a mega anyị mgbe ahụ ajọ ọnụ adọwachi ndị Igbo. Unu agaghị aghọta. Ndị ahụ ọ na-abịa unu pụta na-asị unu emela tribalism, unu emela bigotry, ha bụ ndị a. Ị gara ịchọ ọrụ asị gị na iwe onye Igbo na-agaghị enye gị ọrụ. Onye iberibe onye na-apụta ị na-agbachitere ndị ofe ụsa. Ama m na ọ dịkwa anyị n'ahụ, nke anyị dị anyị n'ahụ. Mana enweghị mmadụ pụọ n'ezi iwere ọdịrị anya ọjọọ na-ele gị. Ọdịrị ihe ahụ adịghị mma. Ọ dịghị mma. Ị ma na ndị ofe ose gara aga volite vidio eze ndị Igbo Ghana bụ His Royal Majesty Eze Chukwudi ihe na-etu mere kemgbe 2012, ebe Eze Chukwudi kwuru na ha zụpụtala ala ha ga-eji rụọ Igbo Kingdom na Ghana like an Igbo community where ndị Igbo all over the world can come and build, relax and chill by promoting Igbo language amongst our children born and bred in Ghana. Amamuno na ọta ihe nnekwu. Unu cheta na this video mere na 13 years ago. Eze Chukwudi never built such kingdom because ọ dịghị feasible. Ị ma na ndị ofe ose gara agagharị gachara ndị Ghana. E nwere otu one boy ọnụ na Ghana na-akpọ Ghana boy ka mbụ ya n'isi. Ndị a na-agacha enye ha ego. Ndị ofe ose nọ mba ofesi abịa ha na-ezichara ha ego. Ma ndị ofe ose ma asụ Igbo, ndị ahụ bịa ha na-asụ Igbo na-arịga ka iwe na-ewe ndị Ghana. Nna agwakwa gị eziokwu, ndị abịa ha arịgacha enweghị ndị a na-eme. Ha bịa ha agwa ndị Ghana na iwu ndị ntọrọ na ịchọrọ ibute IPOB n'ala Ghana na anyị chọrọ ịbịa nara ha ala ha. Enweghị ihe ndị a na-akọ gị. Enweghị ọdịrị tools propaganda ha na-ejighị ka ha kpọta onye ofe mmanụ na masụ Igbo. Onye ofe mmanụ ahụ bịa na TikTok live. Onye ahụ asị na aga eme ihe ọbụla taa na Ghana wụ nke anyị ikpe kwuo ndị ofe mmanụ onye ofe mmanụ mana ọ na-asụ Igbo. Ọ ga-ekwu ya ka ọ dị nnọọ ka ọwụ onye Igbo na-ekwu ka ọ rịa ịgakwuru ọgụ. Ihe a m na-agwa gị ịhụ ihe unu hụ ihe mere n'oge ahụ. Ndị ofe mmanụ ha ndị be ha nọ n'obodo oyibo na-asị ka ha na-ezitechara ha ego. Ụmụ okorobịa ndị Ghana ndị ahụ ha ji ya na-eri mgbe anyị ha na-agba ụdọbụrụdọ na-ama mma ha pụta online ha sị Igbo ọnụ na-acha ha mmanụ ka ha na-enweta ego n'aka ndị ofe ose. Ọkụ unu hụ length ndị a na-aga ka ha mebisie ndị Igbo mana unu anaghị aghọta. Ọ bụ na TikTok na Twitter ka anyị lụrụ ọgụ a. Ndị Igbo nwere mmadụ. Ndị Igbo nwere mmadụ. Ndị be anyị pụtara n'igwe na TikTok ya na Twitter zọrie ma zọpịa ndị ofe ose a. Unu hụ ihe ndị a mere ha ka ya na-ebute with evidence and fact. Punctitious. Achọrọ m ikele Squash Alhaji Nankwere News 24 anyị Anambra. Anyị Anambra nwaanyị ahụ ga-adịrị ya na mma. Johnny 400 Saifi Nweze Chime Igbo Unification Sir Jeffrey Nigeria na mụ na onwe mbụ Adigbo Global na ọtụtụ ndị ọzọ m na-echeta nwa aha ha bịara na TikTok
lụọ agha a, lụọ ọgụ a, merie ma tụrụ ugo lọta. Ọ ga-adịrị unu niile na mma. Ihe unu ga-eri agaghị akụ unu. Chukwu okike abịama ga-emere unu amara. Mgbe ndị ofe ose bịara rịgachara ndị Ghana, rịgachara ha, ndị Ghana amaghị ndị bụ ndị ofe ose na ndị Igbo. A na-akpa anyị dum, mana ndị Naijiria anyị dum wụ ndị Naijiria alata. Unu chetakwa na ọwụ ndị ofe ose bụ ụzọ gaso na Ghana. Mgbe ha gara na Ghana oge ha na-ere ose, ya mere ndị Ghana a na-akpa anyị alata. Unu ọhụlanụ ya, ndị Igbo be anyị abịazienụ na Ghana na-eme biznes, ere ahịa, nke bụ na ndị Ghana n'ebe ahụ na-ere ahịa, anyụkwu na-eme di ha, na ndị Igbo anyị na-ere ahịa ọfụma ọfụma, na-ewetu ahịa ala, na-ere ahịa, na-eme turnover. Anyụkwu abịa paa ndị Yoruba anya ha na-emefu mbụ, ịma na ha ndị anyụkwu ha kacha na-esu imi, ha esoghị m ha ji Ghana azụ gagarịara ndị Ghana. Mgbe ha gakwara Ghana, ihe ha na-ere ose alata. Ihe ndị Ghana na-akpa anyị alata, ọ maka ndị Yoruba ndị ofe ose na-ere ose dị, ha na-ere ose ebe ahụ. Ndị Igbo anyị na-ahụlanụ ndị Chineke chụrụ ugo meta mma agarụ na-eme biznes, na-abịara ịdafụ ha jisi ka ha mebie anyị, mana Chineke nke usu niile nke ndị a ekweghị ka ihe dị ndị Igbo. Nkata niile ndị ofe ose kpara n'elu isi anyị bịaghachiri kụọ ha n'isi gbagam. Ịma ha gwara ndị Ghana ka ha chụla ndị Igbo, sị na ọ bụ ndị Igbo na-eme ihe ọjọọ, na ọ bụ ndị Igbo na-atọrọ ndị mmadụ, na ọ bụ ndị Igbo na-emebisiri ha ala ha. Mana anyị jiri nwayọọ, mana anyị bụ ụmụ nwere izu ma ihe. Anyị jiri nwayọọ kpọkọta ndị Ghana nso, kọwara ha ndị iche dị na ndị ofe ose na ndị Igbo, gwa ha sị ha na ha lekwa anya na ọ bụ ndị Igbo na-emepe ekọnọmi Ghana, dịka otu a Eze Chukwudi ihe na-etu si eme, na ọ na-akwalite ekọnọmi ndị Ghana. Na mgbe ha lere ndị ofe ose, kedu ihe ha na-eme ebe a? Na ha na-ere ose, na-agba taxi, na-apị ihe ọpịpị, mana ha na-apị ihe ushi. Ihe ndị ofe ose na-eme ebe ahụ, ya tụgharịa ha isi, ahụ ajụrụ ha bịa nyochakwa n'anya, nyocha ya sị ihe ndị akwụkwara n'ụwa eziokwu. Ebe ahụ ka amụ nọsụ ndị ofe ose. Anyị mere ka ha mata na ọ bụ ndị ofe ose na-eme mpụ na arụrụ ala niile na-eme na Ghana. Skull mining, human trafficking, akwụna, and we were showing them fact upon fact. Anyị gaghị ekpupụta ihe nkiri gosicha ha ebe a na-ejide ndị ofe ose, ebe ha ji isi mmadụ. Ịma na ha na-amine skull, ama m ụnọ ma ndị ofe mmanụ enwekwa ndị gwọrọ ọgwụ ego karịa ndị ahụ. Chere, unu amaghị ndị ahụ na-agwọ ọgwụ. M sị gị abịa n'ala Yoruba, a na-achọrọ ili ozu, a na-agbachi ya n'ụlọ, because ili ozu n'ezi, ha ga-abịa n'ime abalị, ha abụkacha ozu ahụ, were isi onye ahụ, ha na-eji ma ha na-agwọ ọgwụ, ha na-eji ya ha kwọcha akam. A na-emekwa mpako n'elu ya, ha kwọcha akam, ha were ihe ahụ isi mmadụ ahụ kwara kwụwa na akam ahụ na-aṅụ. Na-agwakwa gị eziokwu, aga m atụrụ n'ụlọ achị, lee otu m si atụ achị ụnụ ma adị Igbo global, fact upon fact. Ihe kacha ewute m bụ na enweghị otu onye ọchịchị n'ala Igbo bilirinụ kwuchitere ndị Igbo ọnụ. Enweghị ma ofu mkpọrọ. Ọ bụ naanị VDM biliri n'iwe gaa na Ghana mee Eze Chukwudi ihe na-etu interview, wee nye aka kọwara ndị Ghana sị ha na ọ bụghị ndị Igbo bụ nsogbu ha, na ọgụ niile anyị lụrụ ndị Ghana mee ndị be ha abịa hụ na ihe enweghị isi, ha bịa sụlata amụ azụ. Mgbe ihe niile ndị a mere, ndị Ghana wee lezie anya, wee sizie ndị Naijiria niile hapụ obodo ha. Ara ewe gbazie ndị ofe ose nke ọjọọ ya, n'ihi na ọ bụ ha bụ majority na Ghana. Ndị Ghana ụfọdụ bịara chọpụtazie nke bụ eziokwu. Even their president bụ Mahama, always a good friend to Eze Chukwudi ihe na-etu. He defended ndị Igbo. Chukwu okike abịa sara ndị Igbo okwu. Kai ihu ndị ofe mmanụ mgbe ahụ na-eme kitikiti kata gburugburu, ahụ ajụọ oyi, ọnya ha shiri anya abịa ma ha. Ọ bụ naanị na Ghana, ha gara na South African TikTok, Kenyan TikTok, Ugandan TikTok, even Caribbean TikTok, just to destroy the reputation of ndị Igbo. But all their machinations fell flat.
Even till today, enter Yoruba TikTok, they only talk about Ndi Igbo from morning till night. It was during this period that the Lagos demolition of Igbo buildings and investments intensified. Ndị be anyị, it's a whole lot. Aga m eme ọtụtụ video to explain their hate more. Just go to my TikTok and scroll down and kirie mgbe anyị gbara iji merie ndị ofe mmanụ. Mgbe ahụ anaghị m ehi ụra. Anyị kọrọ ya back to back to back, life upon life, morning and night, just to defend ndị Igbo. Ọ dịghịzi o bụ obere aka ịlọrọ ihe m na-agwa unu. Ebe anyị unu mụrụ n'anya ka azụ ndị ofe ose abụ Ogwumagala. I will continue to expose their bigotry and tribalism against the Igbos in Nigeria. Ihe ọbụla ị na-eme ma nwa gị ma nwanne gị ma enyi gị nwaanyị ma enyi gị nwoke, unu zere ndị ofe ose. Unu zere ha. Ndị ahụ ndị ha na mmadụ na-emekọ ihe. Unu zere ha. Makwa m nwaanyị o, ọ ga-efu unu n'anya. Araka na-agbanwe otu ndị Igbo si eme ọfụma, na-agbanyeghị arụrụ ala niile ha rụrụ banyere ndị Igbo. Ha ma ihe ha niile ha mere. Ihe niile ndị Yoruba macha arụrụ ala n'ihi mpụ na arụrụ ala niile ha rụrụ ndị Igbo. Ha mana isi na-agba ha tụ mba nta ya otu, ha mechakwa ihe ha niile, anyị ekulie n'igwe. Ihe onyonyo etoola ogologo. Chebirinu m echi na nzukọ Igbo with Ada Igbo Global. I love you all, my sweethearts. Daalụ nụ shinne. Chukwu m ga-agọziri m unu, ndị ọma m ji aba. Don't forget to register for our Igbo class. If you don't know how to speak Igbo or your kids don't know how to speak Igbo, rush now and register. And our content creation class is still on. Don't forget to DM me. I'm just a DM away.